Unu ndị be anyị, taa bụ matchmaker. Ee, o nwee nwaada na-ama polipoli ife ya, ị ga-alaikikwa ya. Ị ya-afụ edemede o de ya na nọmba ya, kpọtụrụ ya, mee ngwa ngwa. Hey, ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karịrị ihe ubi. Ezi nwanyị dị ụkọ. Hey, Chineke anyị ekene gị, anyị efeli gị aka n'isi. Nwanne anyị, anyị abụ kpebe ekpele. Ọ bụrụ nwanne gị nwoke na-achọ nwaanyị, kpọọ ya ebe a. Ịma ihe anyị na-eme, ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ, si nwoke ga-arapụ ezinụlọ ya gakwuru nwunye ya, na ya na-abụ abụrụ gịnị? Otu. Fama mbụzikwa abụọ mana otu. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. Kedu ebe o kwulie? O kwulie na Genesis 2:24. Unu fụ na anyị na-akwado ihe Chukwu kwuru, ndị be anyị. Ya bụ Chukwu makwala ihe o. Ya bụ anyị na-epromote ihe okwu. Gaanụ n'iru n'ezi na anya ka unu fụ. Ndị be anyị, daalụ na unu n'anya. Unu ga-afụ edemede nwanne anyị nwaanyị dere. Unu fụlia: "I live in London from Imo State, 31 years old lady. I am looking for good man to settle down. If you are interested, please contact me." Very simple, simple and smart. Unu fụlia? Biko, na ịma na ị na-achọ nwaanyị, ịma na ị na-achọ nwaanyị, i just kpọba. And ọ si ọ chọkali ndị bi na London ma ọ na Europe, Europe countries, ma ọ bụ na London ma UK entirely. Biko nụ, iwe unu adị n'ọkụ, unu gbaa mbọ meeni ngwa ngwa, maka eme ngwa ngwa emeghala ọdachi. Ọkwa unu maalụ na a na-agba Easter, Easter ka a na-agba. Unu nwekwa ike iji gbaba Easter o, maka na a na-abụkwa afọ ozugbo anụba ozugbo a na-akwa egbu oge. Onye gburu oge ha, igbukwa oge, a sị na delay is dangerous. Meeni ngwa, ndị be anyị. Ndeewo daa ya, ndị be anyị. Ọkwụ na-afụgo ihe o de, gụọnụ ọfụma ma pịalịnụ nọmba ahụ, bidonụ kpọbịa. Onye ọbụla dị interested, ọkwa onye dị interested, dị njikere ijekwene, just ka ije try ya. Ị ga-adị njikere tupu ị kpọba. Ọkwa unu na-aghọta ihe m na-agwa unu? Ị ga-adị ezigbote njikere tupu ị gaba, maka na ị ya anụkwu ya nkịta nke echi. Anyị a na-akwa egwu egwu, anyị chọọ serious minded individuals. Kpebe na ekpele, gọbalị ọfọ, kpọọ nwanne gị nwoke, kpọọ nwanne gị nwaanyị, si ya na o nwee ihe na-aga ebe a. Tag afa, tag afa, maka na gịnị? Ka anyị niile solu na-akwado ihe Chukwu kwu. Ịbụ nne, ịbụ nna, ịbụ nwanne, meelu nwanne gị nwoke ọgụ kịta ka eji ga ama ma ịfụ nwanne gị nwoke n'anya, maka a na-agakwa ife ihe dị mma gosi nwanne gị ịfụkwala ya n'anya. Kpọọ ya ebe a, ihe na-agbafu meri ya. Ee, ndị be anyị o, onye ka ọ na-aga? Onye ọbụla jisi ike wee win ti ya, o win te lotto. Wow, ezi nwanyị dị ụkọ, ọnụ ahịa ya karịrị ihe ubi. Ezi nwanyị dị ụkọ. Ya bụ ka anyị dịkwa na serious. Maka gịnị? Ihe anyị na-eme dị oke mkpa. Chukwu si gaa mụọ ụmụ, baa ụba. Ọ bụrụ na di na nwaanyị ka esi amụ, ọ bụ na nyanwa unu afụgie. Ndị be anyị, biko, unu ejikwa na ihe agwụ egwu, dịnị serious maka ya. Ndewonu.